Igbo ndị ọma ekelekwa m unu otu m si nọnyere nnọọ anyị ga-ezumike anyị eji akụkọ azụ daalụnụ. Dịka m siri kwuo tupu anyị ga-ezumike na anyị ga-eleba anya uru ọ dị ma ọ bụ uru mmadụ ga-enweta n'ọnwụ Jesu Kristi ma ọ bụ Jizọs Kraịst ha nchagbu ofu. Nke mbụ, ịmata na ọ nwụrụ ọnwụ n'ihi gị. Ị ga na-ebi ndụ n'eziokwu. Ị ga na-ebi ndụ n'eziokwu. Mgbe ị na-ebi ndụ n'eziokwu, ndị mmadụ ga-ebido were gị wee na-ama atụ, ezigbo atụ. Ndị mmadụ ga-ebido ha fụ gị na ị bụ onye eziokwu. Ha ga-ebido na were ha atụkwasị n'aka gị, na-asị onye ahụ kwa nwoke ahụ a na-akpọ dị baptisi. Nwoke ahụ bụ onye na-ekwu eziokwu. Gị na-emekọ ihe, gị na-emekọ ihe, ọ gaghị aghọgbu gị. Ọ gaghị aghọgbu gị. Ị gaghị ịzụ ya ahịa. Ị gaghị ịzụ ya ahịa, ọ ga-eresi gị ahịa ọfụma. Nwoke ahụ na-akpọ dị baptisi, ọ na-ekwu eziokwu, ọ bụ nwa Chineke ghere eghe. Ihe a bụ uru mbụ ị ga-enweta na ya. Nke abụọ bụ uru ị ga-enweta ma ị mara na Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị. Gị bụ onye na-ekwu eziokwu. Uru ozi ị ga-enwetakwa n'eziokwu ahụ ị na-ekwu bụ ị gaghị enwe ndị iro buru ibu. Ị gaghị enwe ndị iro buru ibu. Abịa na obodo unu ebe uri, a ga-asị nwoke ahụ nke na-ekwu eziokwu, biko emekwala ihe ọjọọ. Emekwala, ma ọ bụ ebe mmadụ na-akpa nkata akpagide gị, onye ọzọ na-asị onye ahụ mba, hapụ ya. Ihe a bụ uru ozi ga-erite. Ọzọ dịkwa ka ibe ya, ọ bụ ụmụ gị, ma ebe onye ji ezinụlọ, ụmụ gị ga-enwe ezigbo ohere ha ga-esi na-agafe n'ụzọ. Ka m were ebe ịma atụ, mma m, enwere m nne na nna m, na m na-ejikere mma m ama atụ. Maka gịnị? Mma m ka mpa m ekwu eziokwu, ana m ekwu ya n'ihu niile. Ebe ọ na m pụtara sị na ụmụ nwa eri otu a, na ụmụ aha mma m wụ nke a, wụrụ nke a, ha sị nwa ya amụ gị, ngwa gawa. Gịnị bụ nke ahụ? Ihe a pụtara na mma m ebiele ndụ. Ọ kwara ụzọ. Ọ bụla m kpọọ aha ya, ihe na-agara m nke ọma karịa. Mpa m ụbụ titie ya wa ọwa onye amị, ịmụ ka ndị amị si ebi ndụ. Nke ahụ enwere ya. Gịnị ka m na-achọ ịkọwa ugbu a bụ? Ihe m na-achọ ịkọwa ugbu a bụ gị bụrụ onye matara na Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị. Uru ị ga-erite ya ọ ka nkụ. Ị ga-enwe ahụ isi ike. Ị ga-enwe ahụ gịnị? Isi ike. Ọzọ dịkwa ka ibe ya bụrụ n'ime ihe niile ị ga-abụ onye dị ya n'obi. You are going to be his beloved child or son. Ị ga-abụ nwa dị ya n'obi. Ị ga-abụ the apple of his eyes. Ị ga-abụ anya o ji ahụ ụzọ. Maka mmadụ eji ha anya ya na-egwu egwu. Ihe a bụ uru ị ga-erite ya. Nke kata ga-abụrụ opi ike daa, ị ga-abụ onye ga-ala eluigwe. Maka gịnị? Ị bụ onye matara na Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị. Ihe a bụ uru ị ga-erite ya. Tupu anyị achịkọọ ya ọnụ n'ụtụtụ a, mgbe ị na-achọsi kedu ka anyị ga-esi akpọgide ya n'elu obe nke ugboro abụọ. Ya hụ na ị na-eme ihe ndị a m gụpụtagoro, mara na anyị na-akpọgide Jesu Kristi n'elu obe nke ugboro abụọ. Nke mgbe a kpọgidere ya, ọ dịghịrị ya mfe. Enyere ma mmanya gbara ụka, o die ya. Mmadụ ọbụla ntụrụ ikpugide elu obe nke ugboro abụọ, onye ahụ ga-atakata ahụhụ. Onye ahụ ga-atakata ahụhụ. Biko anwakwala anwa. Gbaara ya ọsọ ịkpọgide Jizọs Kraịst n'elu obe nke ugboro abụọ. Mgbe ị na-akwa iko na-atụ asị, akpọ gị n'ekwentị sị gị ebee ka ị nọ, isi na ị nọ n'ụlọ ọrụ, mana ị nọ n'elu akwa ndina gị n'ụlọ gị na-ehi ụra. Mgbe ahụ ị na-achọ ịda asị ahụ, ị na-eme gịnị? Ị na-akpọgide Jizọs Kraịst n'elu obe nke ugboro abụọ. Ma ọ bụ ị na-enwe ihe ndị mmadụ n'ụzọ ezighi ezi. Dị onye nwere ndị na-arụ gị ọrụ, ọnwa gwụ ị gaghị akwụ ha ụgwọ ọrụ.
esikwa ha na ejikwa gba anụnụ na-efepụ na nke a jikwa mebie ọ ga-adịghọzi ọkasa anaghị eji akpa ekechie n'ihe ọnụ oge m na-akụzie kwara pụọ kwara bịa mbọsị ọzọ biko na ịchịkọ ya ọnụ mara amara na Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị biko akpụgoro ya n'eluobe nke ugboro abụọ ka Chineke wee ike gọzie gị dịka m na-ede agwụ ọ bịara bụ onye abịagbuna ya mgbe ọ ga-ala ka mkpugbu azụ hapụ ịpụ ya ka Chineke na-egozie unu dịka unu ga-etinye okwu a n'ọrụ biko na-egwe m otu a n'izuụka na-abịa ma ọ bụ n'ụbọchị na-abịa abịa echefukwana ihe a bụ oge Amara n'isi mbido TV nke mụ abụ nwanne unu nwoke nwa unu nwoke ọgụ unu nwoke MC Baptist na-ewetara m ọkụ elekere nke 7 n'ụtụtụ daalụnụ Chineke gọzie onye ọbụla n'aha Jizọs amen.